Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Tata bụ Orie, bụkwalụ mbọsị ndị mmiri. Ana m ekele ụmụ mmiri niile. Aka bụkwa m onye nke gị, Nwaada Amaka Gbaroma ụzọ mmiri. Isiokwu m ji maka ya wee bịa tata bụ maka ndị mmiri. Ịma na tata bụ Orie, so nsị ka njikwalụ tata bụ Orie, bụkwa mbọsị ndị mmiri, wee kụzie maka ndị mmiri. Ọtụtụ ndị mmadụ ekwetara onwe ife dịka di mmiri ma nwaanyị mmiri. Then ọtụtụ ndị ka ha rendagokwanụ their lives useless. Many people they face one or two challenges ha na-anọ n'ime ya today because of ndị mmiri. The worst thing sef na ịgwafa fa na doubt how possible is it. Mana achọrọ m ịgwa gị tata na ọ dị very much possible. Maka na ndị mmadụ abịa na-asị iwu na mmadụ na-enwe di mmiri ma nwaanyị mmiri. A na-enwe ya, mana ife ya agwa m bụ na o nwere ike nke m nwa adịghị enye nsogbu ka nke gị si enye nsogbu, ma nke gị nwa adịghị enye nsogbu ka nke m nwa si enye nsogbu. Mana ọ bụ ma mmadụ dị ndụ a na-enwe di ma nwaanyị mmiri, a na-enwe ya. A na-enwe ya, and ha na-cause a lot of havoc. Ha na-cause a lot of problem. Ma ije dịka ma ọ bụ na imezili ife dị n'ụzọ gị. Ọtụtụ ndị mmadụ, some of our young men, nke ha na-agba ha nkịtị, ha kpata the first money ha ga-enweta in their life. The money will just, before ha mara ihe na-eme, achọbazie ego achọ. Onye ike etinye ego na biznes, akọba akọ na biznes, ego ana iche na mmadụ na-eme. Ọ bụkwa na mmadụ adịghị eme. Mana o nwere nchọ ka ime ka ịghọta tata na ndị mmiri, mgbe ụfọdụ ndị mmiri na-emepe doors. Ha na-emepe doors for enemies to attack you. Ifu mmadụ eweta ordinary paracetamol wee tinye ya n'aka si okeke tata ị anwụ, ma tata afọ bido saba gị, o send ya through the air, o nweta gị. Maka gịnị? Na ndị mmiri gị agbakọtego gị azụ, project is that person against you, mana ị marọ. So ihe ọzọ dịkwa ka ibi ya bụ na ọtụtụ ndị ụfọdụ na nke ha adịghị eme ha until ha nụọ di ma ha nụọ nwaanyị before ebido nwebe nsogbu. Nwoke nwere kọpụtazi okirigide nwaanyị ọnụ, mba, ọ na-ajụ onwe ya akpụdo isi ya ṅụ mmanya mgbe ya jije nụọ nwaanyị ya. Some people sef a na-asị n'obi ya, this is not the woman I got married to. Ọ bụrụ ndị mmiri, ndị onwe ike ọ bụrụ ndị mmiri nke nwaanyị, nwee ike ọ bụrụ ndị mmiri nke nwoke, nwee ike ọ bụrụ na ma nwoke ma nwaanyị ha na-abụ nwere the same problem. Nke nwaanyị a na-enye nsogbu, nke nwoke a na-enye nsogbu, a na-enwe crisis. Ọtụtụ marriages ifolu crash go today, ọ ka nọ at the verge of crashing today, nwere contribution ndị mmiri dị ya. Ana m agwa gị eziokwu. Kedu ihe bụ ihe ahụ ọ ga-abụ ọ na-eme gị? Ihe ọtụtụ ụfọdụ ihe ndị ọ ga-abụ ọ na-eme gị, ịmalụ na maybe na ndị mmiri na-enye gị nsogbu. Ụfọdụ n'ime anyị bụ ihe anyị makarịrị mgbe ụfọdụ bụ inwe sex na nlọ. Ọ ihe some of us ma ọ na-abụ dịka anyị fọ ome anyị, some of us believe na ha nwee di mmiri. Mana ife ya aghọta bụ na spirit can take shape ọ bụla ọ chọrọ at any given time. Ijide ya ebe a, o jee through another means. And then ihe ọzọ nchọ ime ka ịmata bụ na ndị mmiri
kacha aghụghọ, azụ ha dị ezigbote aghụghọ, ha dị ezigbo aghụghọ, ana ha na-etinyere mmadụ confusion. Nke bụ na ọ bụrụ na ị bụ onye ndị mmiri na-enye nsogbu ma nwaanyị mmiri na-enye nsogbu, o nwere ike ifugide mmanwụ na nlọ, ifugide mmanwụ na nlọ, ikpebe ekpere, ijebe na deliverance, maka ọtụtụ ndị ụka ndị kwetere na onwe ihe dị ka ndị mmiri ma nwaanyị mmiri, ije deliverance, emecha gị deliverance, onwe ike emecha gị deliverance ahụ ịnata, ọ bụrụ na ọ bụrụzi ịda afụzi nwoke na-abịa na ya na-abụ na-emekọ na nlọ, o nwere ike ịnabazie ị na-afụzi mmiri, o nwere ike ịnabazie ọ bụzielu masquerade, mmọnwụ a na-achụ gị ọsọ. Enwe ndị nke ha bụ ị na-aga esolu gị n'azụ, odo oge anya na onwe onye so gị mana ịtọ ọnụ ịma mfu onye anwa. O nwee ndị nke ha bụ ha dosi ife ha dosa na-eme isi just like that, ego ha a na-eme isi, akwa ha na-eme isi, their personal belongings a na-eme isi. O nwee ndị nke ha na-enye nsogbu, o nwere ike idose gị ije eje afịa ịma mfuzi the money, ma idose gị ije eje afịa ịpụtazi ọ bụ na 200,000 ọ bụ na ha ewepụgo 100 ma 50. Like mụnwa mgbe nke m na-enye m nsogbu, o nwee nke ọ ya bụ enye m ụgwọ akwụkwọ, mmafu ndosi ụgwọ akwụkwọ m na m ga-eji ụkwụ ụgwọ akwụkwọ, mmafụzi ụgwọ akwụkwọ, mpụta nchọgide ụgwọ akwụkwọ, chọgide ụgwọ akwụkwọ, mmafu ya. O nwere ike ndị be nkwụcha ụgwọ akwụkwọ one day just na-etigharị aka mfụ ya, mfụzie ihe a ga-agwazi mbụ ebe ọ bụ na mfụzi ya kịta, ọkwa ndị nke ọzọ niile akwụchago ụgwọ akwụkwọ na taịm agafegonu, na ife mere bụ na m rizie the money ndie ya. Yes, o nwere ife na-adị eme mmadụ. O nwere ike akpọchie ụzọ, disappointment, ịbụ nwata nwa agbọghọbịa, disappointment here and there. Mmadụ kwe gị nkwa, onye ahụ mgbe ihe mpụtazi onye ahụ ama nchetazi gị. O nwere ike onye ahụ onye chazie ndị ọzọ chetazie na onye dị ka gị nọ. O nwere ndị nke ha bụ especially ụmụ nwoke anyị, our men, onwe business a na-eme na-aga aga, success bịawa their way, ọ dị ka na grab ya, before you know what is that, it will slip out of their hand. Ọ na-eme nwoke na-eme nwaanyị. Mgbe ụfọdụ ha nwere ike ijikwa anụ ọhịa wee bịa mekwasịrọ gị iko na nlọ. Ha nwere ike ịpụta ife onwe gị na-aba n'ime onunu, ị na-aba n'ime onunu na-enwero, ọ dị ka akwalụga aka ị na-aba n'ime onunu, ị na-ama mfu ngwụchi ya. Some of us na-aya ọya today, nwere sickness na-arụ anyị today because of ndị mmiri. Maybe ịṅụgo ọgwụ itriti n'onwe gị for a very long time, mana that arụ ahụ na ọya ahụ na-etrit anabe ha nwa. Mgbe ụfọdụ ọ na-abụ ha, mgbe ụfọdụ ha na-agbanye mmadụ akwụọ gị ọya. Afụgo m so many people ha kụrụ ọya ha nwụọ. Nwa na onwe m, I survived my own, just na Chineke nna si na amaghị anwụ like that. Ọ bụrụ na ọ bụrụ ya, maybe by now aka m eso na ndị a na-agụnye ndị mmiri kọrọ ọya ọnwụọ. So na ọ dị mkpa onye ọbụla ịmara ozi ya, especially our men. That girl ahụ ị chọrọ ịnụ, that young lady ị chọrọ ịnụ, before ime dowry ya, jee nene maka ndị mmiri kwụọ ha ụgwọ, so that ka ị hapụ inwe na ọgbaghara na your marriage tomorrow. Maka na ọ bụrụ na ị meri ya, enwere ike mgbe gị na ya na-abụ ga-anụ ndị nke abịa ọgụ. And some of our girls, ndị mmiri ha dị enyecha ha nsogbu mgbe ha ka nọ na be nna ha dị single, nọ mgbe ha baa na be di ebute ọgụ tinye crisis ana-adị. Zaida na the lady bịa ha ete nke nwoke, mana nke nwoke bịa ha ete nke nwoke, ọgụ ana-ada. Ihe na-agụ onye ọbụla, let us dissolve this marriage, let us dissolve this marriage. Nwoke onwe onye nwaanyị ị ga-anụ, ọ bụ na ndị mmiri, ọ bụ na ihe so ya mmiri ma arụsisi ya na-enye nsogbu. If you fail to go and settle them, if she fails to go and settle them or align with them, ngwa gị they will bring you, go abụ nwoke, to zero. They will bring you to zero and you start all over again. And o nwere ike mgbe ị amatazi ihe na-eme gị, ị nwekwa ozi ego onye ọfọzie ịgbawa ego gị ka iji wee mee nka, ka iji wee setụlụ mmụọ nka, ka iji wee rụọ ọrụ mmiri nka. So ọ dị mkpa na onye ọbụla nọ n'ụwa a
mmụọ niile and ihe ọzọ anyị na-amara bụ na mmụọ niile bụ mmụọ ga-abụ imezicha ha gị na ha na-abọdịrị na mma ha so na ndị ga-enye gị oke ha so mmụọ niile so na ndị ga-enye gị oke gị otu afa na-emebili gị ihe otu a ka a ga-esi wee nye gị oke ma ọ bụ na gị na ha dozie mana ife ji emebili gị ihe bụ gịnị maka na gị na ha na-abụ adịrọ na mma aka bụkwa m onye nke gị Nwaada Amaka Gbaroma Ụzọmmiri. Anyị na-agba afa ọfụma, anyị na-alụ ọrụ dị iche iche, anyị na-alụkwa ya bụ ọrụ mmiri na-alụ ya ọfụma, anyị na-alụcha ọrụ ma ọrụ amụsụ ma awele, anyị na-alụcha ọrụ dị iche iche. Akara ị ga-eji wee nweta anyị na WhatsApp 07037311663. Deela anyị meseji na WhatsApp ma ọ kpọkwana anyị ma ọ bụ na o nwee ihe gbagwojuru anya ị chọrọ iji ese ma chọpụta ọfụma. Udo dịrị unu.